Well. Let me see you well. Make up for man. Man about flavor style. Bother. Oh, we can do so. Brother. Hello. Take him. Imam. Ibu moyamma. Na da for. Okay. Omwa that luxury supermarket. Nke na junction ebe ni. More like luxury supermarket. Yes I do. Just iso na kita po. On na that nuku supermarket da ebe ni. Okay mo. You can go see again. The shop the supermarket kita. Yes. That's supermarket. Yes, omwa me. So after more na mgbede nya from your sister. Junior sister unu Chineye. Okay. After me the kobatanya. What batara? Asum ka mbịagwa gị agwa biko ahịa m ya abata echi niile ịma na anyị na-aba season so mana achọ ka m promote business m so ọnwụgo esi na ebu ya m nnukwu speaker so nwesị ka m bịa ya oge ka mma ka your sister kwa bịa gbalụ m ego na shop ka m wee promote business ma so ọ gbalụ m ego anyị 1 hour. My sister nwanne nke m ọbịa gbara gị egwu bọchara gị na shop enwe ike promote business gị ụgwọ ego ko mego na akwụ mụ ndị na mma ya bụla ma n'ogbe niile ego mego na akwụ a na-eme ya mejọ sọ wana nkịtị ọpụta ọkwa wana egwu jobe ego na akwụ ma bada biko okay ọmaka oye megoro m ya chere ka mkpọ machine obodo ọ ga-ebu okay Chigo biko bịa na amadu m obi ya sef mara bịa ọ na-abịa ọ ya mama biko ị marakwa ihe gwara m just gogodo emesi na brother ọ dị ka onye nwere agba na bụ unu n'ihe ngwara mụ a nwe nnukwu supermarket ya dị na junction ebe a more like luxury supermarket so asị m ka Chineye bụ unu last born na asị m ya maka na ebutego m ọnwụ esi na oge ebi m speaker wee sị na ka ọ bịa gbalụ m egwu na shop maka achụ m ka o promotere m shop ọsọ mkpọnye egwu na speaker ọ na-agba egwu n'iru shop ka ndị mara na nnukwu shop dị ya. Okay, ka Chineye ebe anyị gbalụ gị egwu na ọ na-ahụ ndị mmadụ si ị na-aga n'ụzọ ihe afọ dị na-agba egwu n'ụzọ tinye nnukwu speaker ịma na Chineye ma na-agba egwu ọ ma agba egwu o nwere junior nke Chineye tọ ịmụ ya kema na yanka kema kwa umanzi ya kutangu Icho kan wasa yisi kuma yugo icho ka Chineye wa bogudia ya sample obodo sample aje tiri de go ka ro chabe ya cha aje tiri de on tell you ya ngwa bonna we let me see you we oye ki joko gba di then dey we na ba lewu we let me see you we man about flavor style flavor Brother. Oh, wait, then so. Yes, brother. Why not? This evening you will die.